mmadụ isii ahụ nọ wee na-agba mbọ ime ma ha aga-eju aha otu ndọrọndọrọ ọchịchị APGA wee zụọ ọkwa maka ịnọchite anya ndị ọgbata nkwado Idemmili North n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a nọzi ugbu a wee ha ọnụ ha aka na-ebo ebubo na ya bụ nhọpụta bụ nke kara iwere ọnọdụ n'isi ogige ya bụ okpuru ọchịchị ime obodo bụ Ogidi enweri oge ọbụla o ji were ọnọdụ mmaọlị n'ihi na akụrụngwa dum akara iji chịkọba nhọpụta nakwazi ndị tosiri ịrụ ọrụ dịka ndị ga-achịkọba nhọpụta ahụ ka otu onye sokwazi wee na-azọ ọkwa duru nnọọ wee doo ihu ebe mmadụ amaghị ka Valentine Mbadogha kọtọpụrụ gị akụkọ a. mmadụ isii bụ ndị na-azọ ọkwa ọchịchị bụ ndị nyere nkọwa na APGA steeti sekretariat bụ nke dị n'Awka bụ ndị gụnyere Chief Emeka Mbagha, Maazị John Ezude, Oriakụ Francisca Nwanne, Maazị Sylvester Agbapụ, Maazị Obinna Igbebuisi na Injinia Mike Chukwuma. Oge ọ na-agwa ndị nta akụkọ okwu, Injinia Mike Chukwuma na Maazị Obinna Igbebuisi kwuru na usoro ya bụ nhọpụta ahụ na-eburu ya n'ike ma ọ bụ onye na-azọ ọkwa ọchịchị ahụ nọkwa n'ụlọ ọgbakọ omebe iwu bụ onye buru ya bụ ọnọdụ. A na-ekwu na-asị na onye ji ọkwa returning officer nakwazi akọrọngwa eji achịkọba ya bụ mmemme nhọpụta na-eburu ya wee gaba na be onye ahụ nọ na ya bụ ụlọ ọgbakọ ma na-ekwu na mbọ niile agbara ka ebughachi ya bụ ihe azụ na ndị uwe ojii nakwazi ụfọdụ ndị akpụ obi jụrụ na nke egeghị ekwe omume. Ndị ọzọ bụ ndị na-azọkwa ọkwa ọchịchị ahụ bụ Oriakụ Francisca Nwanne, Maazị Sylvester Agbapụ, Maazị John Ezude na Chief Emeka Mbagha kwuru na onye ji ọkwa returning officer nakwazi akọrọngwa eji achịkọba ya bụ mmemme nhọpụta na onweghị ka ha si wee tụọ ụkwụ na isi kansụl Idemmili North bụ Ogidi dịka ha nọrọ wee na-eche ka ebute akọrọngwa ndị ahụ na onye ahụ ji ọkwa returning officer ma ha nwetaziri ozi na ọ bụ onye sokwa ha azọ ya bụ ọkwa ọchịchị nọ n'ụlọ ọgbakọ buru ihe ndị ahụ. A na-ekwu na edeghị akwụkwọ mkpesa n'ihi nke a nyegara ndị nke a metụtara ka eleruo ya anya ma kpọọ oku nyere ndị ndu otu APGA ka eleruo anya na ya bụ okwu mara ihe ga-eme. Onye na-ekwu maka ya a na-ekpesa mkpesa maka ya bụ onye na-ebe ebubo maka iburu akọrọngwa nhọpụta ahụ enwere ike ịnweta ya tutu ruo oge anyị nwetara ozi ya. Mbọ niile ndị ụlọ mgbasa ozi anyị gbara ka anụ ọnụ ndị isi na otu pati APGA amịtaghị mkpụrụ ma onye jigbo ọkwa onye ndu nyere ndị otu pati anụnwasị Abuja wee bịa bụ onye bịara iji anya ya hụ otu ya bụ mmemme nhọpụta si wee gaa bụ onye na-achọghị ka akpa aha ya gwara ABS na ihe niile na-ekwu maka ya bụ nhọpụta ahụ na aka achọpụtara nke bụ eziokwu ma ha ga-anụgodo onu onye jọkwa returning officer anyị zigara Idemmili North tupu ha wee kwuzie okwu ka ihe si gbatakwụrụ. Ha kwere nkwa na a ga-agwa ndị ụlọ mgbasa ozi anyị otu ọnọdụ si wee dị ma ihe na-aga.